Talking technology, because talking tech, father and a bata. So where you go? I'm not the buyer can name or telling Jesu. Or telling Jesu. Yes. Because I play with the choir on a gaff so bad on regular and 25 years I brought 25 months or 25 days. I got never took a chukwine. I got never two of mine. Uko chukwine aboni Jerome. Aboni Ujuro, you might get a repo again. Yeah, can they set a foot off the night of Columbus, thank you. DJ, Abono Didi. Oh no, they saw now on a microphone. Ndinne, why upon or beacon? Ndinne, okay. Because one other, this is like a moon. Everyone have a kitab, everyone do. Hey, because one a couple of one they are beer. Yeah, bouquet, okay, 2 or 5 Arabian. Let us laugh here. Because let's welcome the celebrant, ladies and gentlemen. DJ, yeah, you. All the time. Oh yes. Night of Columbus. I make a mono mona listen. How they go from out the mother. Change the other. I will change the other. I will change the other. I'm going to say I'll do the housekeeping. This is where you can get your change ATM.
ọzọ biko kọọlụ na aka ya agba egwu ọzọ ka ọ kpọkọtagodo nke a bifo ikuku ekubia na the next house ọnwa onye ego bịara n'akụkụ ya biko ya nyere m aka wọtarịtị na onye ya ga itinye ebe ego ga na-abụ ha ndịzi ife igwe eji ekwu okwu n'aka Fada Ambrose unu anọpụ ya okay ọ na-anyị afrozi ego ọ bụ ekpokọtara ma ikuku ma onye kpokọtara ya nọ ego ka ị na-achọ ka ekpere ọkwa maka ife ekwu n'ụnụ kata ndị ife mmadụ anọkọta ghọọ ife ọzọ ọnya ka m na-ekwu n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ Chineke anyị na-ayọ ka anyị ka na-agọzi Fada Jude gọzikwe ndị parish St. Eugene gọzie ife niile anyị eli ma nke anyị anwụ anwụ ma nke anyị ata ata ka ife niile a nwetara anyị dịkọ n'otu na mmekọrịta nwanne na nwanne ife ndị a ka anyị na-ayọ site na Kristi dị nwe n'anyị n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ amen. ịma na ihe ọgụgụ nke mbụ nke si n'akwụkwọ Aịzaya ịma na ọ sị aga m esi n'ime ụnụ wee rọta onye ga-abụrụ anyị ụkọchukwu ọkwa eziokwu wee ka m si wee kra m ọ dị ten ọgwa ihe kwuru n'ụlọ ka ga m kwuru ihe a maka mgbe ị ga-ajụ ajụjụ ọzọ agụrụ m ya mgbe m ga secondary school anyway biko na ana m ekene unu unu afụgo na enibe oke ehi enibe oke mmadụ Fada anyị nọ ebe a 25 years Fada Ambrose na ọrịa n'aka nne aliza ọnwa ebe a mere ihe na ka ọnwa ya na ya na-akpatụ nkata ịmara ọ dị ala ka ị nọ sọsọ ya na-aka ụka mbọsọ ọma na-aka ụka ọ na-agagharị ka ọ dị shọn ihe na ị na-aga ọfụma biko kọọlụ na ya aka ọzọ 25 years abụrụ 25 months I usher there in. So, presentation of kola nut. Ndị ịma na ụlọ ụka anyị na anyị nwere ụtụtụ ife dị iche iche otu dị iche iche mana ịnọkwu ya bi ụzọ ogo ụdọ na-abụgo ka ọ na-aka Ọchịchọ dịrị Yesu ndị ebe anyị udo dị n'ụlọ ndị Igbo na-asị o wetara ọjị wetara ndụ n'ihe ọbụla na-eme among ndị Igbo ọwụ na ọjị abịarughị ebe ahụ asị na tebidobo ma ọjị ma agbụ ilu biko Chineke jikere na anyị na-akpọku gị ka ị bịa gọziere anyị ọjị a anyị taa ka anyị tata ndụ tata ahụike tata ọmụmụ tata ọzụzụ ka anyị nwee ike nweta vocation to the priesthood and sisterhood among ụmụaka anyị amụrụ n'obodo a ka ga-akwa n'oche anyị kawara nka anyị na-aga azụ azụ ịrịtọn ka anyị nwee ike ga ebe anyị si bịa anyị ahụkwana ndị ga-anọchi ebe a otu anyị nwere ụka Church St. Eugene awụ ụka ndị Igbo anyị chọrọ ka ọ na-abawanye anyị na-enwe anyị ga-enwe second one somewhere nwee third one na-aga n'ihu ka anyị nwekwa ndị ga na-echi osisi ebe niile a gara afọ ebe a na-aka ụka n'Igbo ama m ha many years na-kwubara mass na Igbo na-anọba ebe so ma a na-ekwu okwu unu na anyị ga-ahụ oge m na-ahụ kwa m na-agba egwu m
ọ dị mkpa so ndị Igbo Chukwu gozi anyị n'ụzọ dị iche iche so Chineke biko njikere na anyị tọọ ji a ka anyị tata ndụ tata ọganihu tata udo ezi mmekọrịta mmadụ n'ibe ya ka ndị Igbo ndị nọ ebe a na ndị nọ n'ụlọ a sị na ndị Igbo enweghị ịhụnanya n'etiti ha anya hụ onwe anyị n'anya which is lie. Anyị nwere ịhụnanya ka Chineke gozie anyị gozie ndị wetara ji a wetara ndụ gozie anyị Fada Jude Umeobi ụfọdụ izizi ndị Igbo nwere as a pastor na maasị Igbo a St. Eugene Church so ka ọ na-eto ka ọ na-eme ile anya ọ bụ na ego ihe edere na brochure gray in color. Ọ blọk ube mmadụ ndị aka na-enyere anyị aka ya. Nọmba bụ 5KFF678. Agwangwa alụ na ndị be anyị adịghị ama nọmba moto ha. Ihe a bụ Toyota Camry. Bịa bụ n'iche nnukwu ụmụ abụ MC. Toyota Camry gray in color 5KFF678. Jee bupụ moto gị. Asụkwara na ịdị 25 years anniversary fada anyị. Biko Iburuku Camel libation of a buono here. Kesa de bono. Abura Gima. Ina se kere ofe egwu. Ka ma na ofe egwu erika. Ọ egwu dị ka mkpọrọ akpọrọ na. Ya. Eburu kele ba. Camel libation. Yes. Youth presentation. When I go to find it, I didn't just say, I'm not going to do no more. Because we've done only 25 years, about 25 months or 25, about 25 days. But then only one well, I know with that. To go libation every day, right? You would have to go to libation, yes. So we open on well. Let me hand us over to VJ Jasper Nike. Can I light music? Ebune sote dinner and Oh,
Thank you. God bless you, my dear. God bless you.
Papa.
ndu kwaji ihe anyị support dị egwu n'ọrụ anyị ebe anyị na-anọ na enjoyment every Sunday ọ ga-adịrị gị mma n'aha Jizọs ukwu ọjị sọ ga-adịrị gị mma n'aha Jizọs otu isi na-etu anyị ka anyị hụ ụlọ eze Chineke anya otu aka Chineke gara ji support anyị ji nwa token present anyị na-enye gị ụlọ anyị na-enye gị enye anyị si ha tọtara ebe a were ya zụrụ bred n'aha Jizọs ukwu ọjị keleni ukwu ọjị keleni ukwu ọjị keleni
Hey,
anyway, the planners. While they are looking for their speeches, how they can make cutting of this cake? How they can cut cake? I can't wait. So I see an early ghost. Of course, one of them. Makoya be vegetarian. Okay. What the hell, boy? Look at me. What are they? Our past president. Yes. I should call the course one out. Okay. In the name of the Father. And of the Son, and of the Holy Spirit. Amen. Oh, Jubliee. Okay. I'm a man to get next. What are you going to do? Change. I want to change. Yeah, Father, all the time, and I'm looking 25. Call can Sonia name. Oh, change your baby. Well, change. I'm not good. DJ, we go all right. East, west, north, and south. Come on, join me to praise the name of the Lord. Come on. Hey, can you kill him over there? Can you kill him one or two? Can you kill him on the level to the can you see that email? Lord, I thank you for everything. For the life, the joy, the peace you give to me. For making me great today. I will give you thanks and praises every time. You look at Hallelujah. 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 Can you kill him over there? Can you kill him one or two? Can you kill him not to live to the can you see that email? Onyoma. Baba ya onyo rebubemo. Abu onyoma. Baba ya onyo rebubemo. Okaka, mighty king. You've done my best to joy. Cause you died for me at the cross of Calvary. Hi, oh yeah. My story began today. Cause anywhere I go tomorrow, your blessings they follow me. You know get hallelujah. You know get hallelujah. You know get hallelujah. Omo wa you know get hallelujah. You know get hallelujah. You know get hallelujah. You know get hallelujah. Omo wa you know can you kill him with you over there? Can you kill him one no Tony? Can you kill him not to me put you there? Can you see that email? Onyoma. Baba ya onyo rebubemo. Onyoma. Baba ya onyo rebubemo. Mighty king. You know get hallelujah. You know get hallelujah. You know get hallelujah. Omo wa you know get hallelujah. You know get hallelujah. You know get hallelujah. You know get hallelujah. Omo wa you know can you kill him with you over there? Can you kill him one no Tony? Can you kill him not to me put you there? Can you see that
Now you be the original God, original God. Jesus the original God, original God. Now you be the fine God, original God. Now you be the supernatural God, original God. Now you be the changing God, original God. Now you be the Lion of Jubliee, original God. Now you be the Rock of Ages, original God.
From grace to grace, from labor to favor, from prison to palace. Hey, from story to glory. Hallelujah, Baba, you are worthy. I praise you, Lord. I bless you, because you deserve my praises. Hey, you can never share your glory with any other God. Finally, Baba Gondi, don't get on my life. Oh God, Jesus, don't get on my life. Finally, oh God, Jesus has lifted me up. Oh God, Jesus, don't get on my life. He has placed my feet on the solid rock. Finally, let's go. Oh God, Jesus, don't get on my life. He has placed my feet upon the solid rock. Finally, oh God, Jesus, don't get on my life. Original God, Jesus, original God, original God. Now you be the supernatural God, original God. Now you be the Lion of Jude, original God. Now you be the Rock of Jesse, original God. Reliable God, unchangeable God, original God. The uncreated Creator, original God. You never change, you never change. But to change all things, I bow before you. Original God, I worship you. Original God, now you be the original God. Original God, now you be the fine God. Original God, now you be the reliable God. Original God, Jesus, Iwe, now you be good. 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 Ima, now you go reno. Jesus, Iwe, now you be good. Oh, you went down way, now you be good. Jesus, Iwe, now you be good. Hey. Child of God, wherever you are, come close and let us lift him high. Oh yes, for he is worthy to be praised. Come on, dance something. Worthy to be praised. Oh, your man is Mary Mama. Jesus, something more on this song. Thank you. I'm gonna do the book, Mama. Thank you. I salute your majesty. Mgbe abịa mgbe egwu ya ọta agaghị esije n'igwe ya anyway ile-eche bifo a na-emechi ụzọ na-ayọzi biko bịa meghele gị ụzọ biko ndị ọbụla mmadụ n'iru ha extend ya to nke ọbụla ọ bụ mmiri ka iji let's do this please ife dị bakọ ụzọ were ya let's do this before mgbazee n'anwụ okay because after this post presentation by ICW and ICMO got simultaneously please let me hand over the mic to psychologist Iwalo maka nwanne anyị nwoke bụ Father Jude Umeobi onye nwere ndụ ya wee sị na ga na-efe Chineke for the past 25 years echiri ụkọchukwu anyị na-enye nnukwu nye anyị attention okwu anyị masịkwa n'okwu mgbọtụ dị n'azụ dị n'ihu
ndị nna papa enwe ndị kwụ ọtọ baakị amụ enwe na-azụta adịrịkwana ọdịrị mma baakị ibe a na-eme nọmba ka gbawazia n'afọ a ga-agaba n'iru fada anyị enweghị ekpere n'ụlọ ụka ya osebụla ụwa otu osu wee were gị na-alụ ọrụ ọ na-alụ na-eme evangelization ndekwa na a very special way na sị Eugene anyị otu osu wee dị ifuru ndị asị weta ụkwụ wee weta aka ndị asị weta aka wee weta ụkwụ mana na-ahazi ọ na-aga Jizọs name ebe a pụtara na-ekwu maka sị Eugene ọ na-adụ ụda na-eje ụgwọ ọ bụla etu isi wee figure out ịhazi ọnọdụ anyị a na-asị ọdabụrụ akpa onye edubu in Jesus name 25 years ị gara aga bụka bụ mbido ịgatago ọ Chineke na-ekwu otu o siga ị ga-achọkwa n'ebe a ga-asị na ka akpọ gha papa orube ọ bụrụ nwayọọ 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 bụ ije onye bụrụ bịa isi awere nwayọọ so Eugene ọkwetu ọhụ so na father figured out a model that's working for us. It may not be the way we think it should work, but it's working. So and I'm a Chineke nearly about 25 years. Okay, me and I'm gonna bend over the Bugia. Kobu Naga. Can I cast from here in Jesus' name? So I'm not sick. I believe one year. Bunia Chineke. Ka anole na glory boom here more than we'll ever ask. In Jesus' name we pray. Hip, hip, hip. Hip, hip, hip. Hip. Thank you so much. Dalum. Congratulations. God is good and all the time. Because Father, I say, I need ndị St. Eugene, ndị nna, ndị nne, ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa fada anyị si Chukwu gọzie gị nke a special chalice o maka na 25 years o so anyị si ka Chukwu gọzie gị na-edu gị wee wee na-emepe ya na-agọzi gị na ịbụ ụkọchukwu ebe n'usoro nke Melchizedek na nke anyị nwa ndị na-echeta anyị na maasị mana ụwa tụwa this challenge mgbe obi ji eka maasị wee cheta anyị ị gaghị echefu anyị echefu because more than half of your 25 years is with us so Chukwu gọzie gị anyị hụrụ gị n'anya anyị na-ayọkwasị ka nne dị asọ na-edu gị na-agbaziri gị na-agọzi gị na-enye gị ogologo ndụ na arụ isi ike ị ga na-eji edu anyị maka na anyị siri ike idu anyị adịghị izi mana ị na-anwa nna Chukwu gọzie gị ndị nne mama ndị nne mama ndị nna papa biko ana m ekele unu ihe arụ ihe nyere fada n'ihe o kwuru spontaneously igbe ife o kwuru ọsụ unu bịa ebe ọsụ unu mesị ife unu na-eme mere ka ọ dị ọcha tupu unu anaba maka unu emerụla he will personally come around to clean this place
He does. When the snack camera is saying, about that, you can wait 2-3 hours, 4 hours. You do understand. And don't remember the end of that way I'm going to You got that? So the father, I ain't making it. More cool, you could ever need. In fact, I will be the Archdiocese of Los Angeles. I am not going to be another. I'm going to be out there. I'm not going to be when I'm working my brother, I am actually keeping a little bit in the better place in Jesus' name. It was here back. When they come out of apostles, we find the religion with the Benedict. When they find young men in the I get to the choir. So to make it, then the like that, as I found the same way. That's your car call with me, Father. The good videographer, go there. On the commons, Father. Thank you so much. Thank you. Technology. Oh my God. Father Jude, this is Taneba in the dollars of divine promise. Ogi bido iwo ukachuweba. Can bido e form congregation, the dollars of divine promise. And in Eguanya, we are growing every day. And each of the sisters pray for you every day. And you know we pray morning, afternoon, night. And that's how much we pray for you every day. And so we are asking the Lord to continue to bless you and strengthen you. You are a great leader. And so we thank the Lord for giving us Father Jude Umeobi. No one knows why ever, Father. Guinea now is in a full village. And all the people every day. And in this system, every day. And you are the way. The power and your belly for now, I grow day by day. By the time you know it. I have one or two houses. Ofukena Los Angeles, Ofukena Magadina, Ofukena Nakasan. So we are growing. And I like you for your leadership. And so I say, he will come. He actually will go there. I actually go take something in our use. So when he go take, he get use. And I just ask the question, thanks for giving you to us as a great leader. Congratulations.
Let her go. Even overhead in a too much. Man, I will try to understand how they're crying. So now, after for work, didn't get ready. Catch him early. For my sister, Anaga. I've gone for Duce and no for a Uche ball. Get blue. Nina, when the squad ready. Lady Calista. Iam. Hey. Iam, my lord. Doctor, dear. Iam, dear. Hey, que passou? But they shake it. Ngane wele. Kero eko. Kero lebunaga. Dalo no. Dalo. Asi onye bịara
na Jubliee na CATHOC Ijari temuna ndimwele
ego abugolije mona sola onyoma lọjọ jinji wana jomo na muna agayo ngwesifa ote jinji batanuno ugoda buroko ote jinji ndare na mondo chara bani n'onu mu na sekwe onu ma chara mkpọtụ okwu delu no fasha ọdọ ntị debe debu anya bata n'ọnọ onye bụta ụtụtụ osi ọkwa bịa n'alịa ndị lọya niile na yọkokwu bataba n'ụlọ kenelu m onye chinyere ugo kenelu m chifu obodo anyị na-agba egwu na derumaria yode njinji kenelu m onye Chineke tere ude ọ bụ fada Jude Umeobi ka Chineke tere ude nsọ ode njinji ejolu nwayọ nwayọ n'ije ma dịrọ mma ejolu na-ekwe abe ndị nke ọna maka anyị anwa eziokwu na-akwụ ọtọ kilo waya okwu asịrị ka asị na-eme obodo ọ dị nkịrịnka yode njinji ode njinji delu ude n'udelu tata n'ụlọ ode njinji nkiri nna kiri skola na nkiri adịrọ m mma eskola bụ anyị bata n'ụlọ obodo ede ode njinji njọlịnụ m onye gụrụ akwụkwọ Frank bụ anyị na-agụ akwụkwọ ọdọwa ya njere ije mụ na ndị nwere ego ọ bụgoro ije mụ na Jọji onye ọnwa ode njinji debu ude na ude gị abata n'ọnọ onu ma chọrọ mgbatụ ọkwangi ji tata were uju bịa kirie egwume obodo bịa kirie egwume Estanle Nwachiọra odogwu abalị ike otu ifu na-ekiri egwume odogwu kọra dị mma agba anyị kara ifu na-ababụrụ gị echi bụ na obodo na nwanne ntị bụ na nkata elu n'ise etu aka ọ dị ọkwangi ji na-abawere uju bịa kirie egwume obodo bịa kirie egwu ga-ewepụla a na-etinye ụwa ọma biko tụọ dị ụwa ọma Ibesizi anya anyị amasịrị ife anyị ga-eme next mana ife awa home ama teknọlọji ebe ọ nọ teknụzụ taa nụwa for more than 2 hours o nyere nsogbu ụfọdụ ụmụ ya aka nke izizi na ụfọdụ kwesịrị ije nene ka akpọchikwa geeti ebe niile na nke a o mere etude ka ego m si wee jide nwuo ya ụfọdụ ya nyere nsogbu o gbugbe
mask ya ka ọ na-abata o wee bupụzie eritin ka ọ na-abata ebe a unu netisi ya ọ gwabara anyị o Chineke kpọchara aka n'echeche obi anụnwa obi chukwu anụnwa kali millions wee welie wee nye anyị nyanwa wee bụrụ onye ndu o wee na-edu anyị ọfụma ka Moses si wee zuo ụmụ Izrel kwundọta n'agbanyeghị na nwekwa ebe ọzọ na-eje nsị ha m lụchara m na nna abịa ụnụ nye ma asistant enwego m asistant nwere ndị nna azụzụ na token isi anya na nna abịala mba ada nwaanyị erube ndị nke a bụgoro ndị gara anatagodo ndị a nwe ego ụmụ Amerịka oge ụfọdụ ụmụ anyị a na-adị selfish mgbe ụfọdụ ọ bụrụ anyị nwa nwee problem abịa ndị Naijiria kpọọ ka izute ego biko at 25 kọbara ụfọdụ anyị aka for ịnọ hia ma ọ ruo wee ruo kịta okwuru okwu o nwere ihe ọbụla o mee ọ sịrị ụnụ na time ndị ọzọ ga-akụrụ aka bụ ndị nne ọ bụrụ na anyị ga-eme ụdị function a ma mgbe ndị na-abịa ebe a maka ede dina mụnwa dị worried with dina nsị na ihe na-eri bụ lunch mgbe eji agbasa ụka ebe a ọ bụrụ na bịa jiri nwayọ ọ bụrụ na ihe ede bụ dina nsị na dina anụnwa dịkwa dangerous ndị wee bịa late bịa ochendo jiri nwayọ gị na nwunye osi ụfọdụ dina wee bịa late unu enyere nsogbu ka anyị kọrọ ndị nna aka maka ama m mbụ nyeme ha ụnụ akọnalụ ndị nna aka ọ bụrụ na ha anasịgo ha bụ ndị nne ụzọ wee rie ndị tata ya ọ bụrụ always chere nke tata ka mụ anotisi ụnụ akọna ha aka ụmụ anyị anago mana ha nwere ndidi ebe aka prison nsogbu kọrọ ndị ụmụ anyị aka na ọ gbaghị na ha anago ụnụ n'anyụ na afụ na anyị na-azụta ha ọfụma Chineke anyị dị mma ndị sista ọ bụrụ na nna ebe a nọ ebe side ahụ the Daughters of Promise ọ bụ mụ ame MCO before njebe Chicago kwụ nlete mgbe ahụ biko kụọnụ ha aka ife a niile bụ onyinye Chukwu nyere anyị ndị nchọzi aka unu kụzie aka bụ na unu ne ndị ụkọchukwu ndị Igbo nọ n'obodo a na-abịa ụka ebe anụnwa abịa ebe ndị ụkọchukwu nọ na asịsị Jubliee anyị nwere family planning ebe a maka anyị nwere ngwunwefu kọọnụ ha aka ndị night of Columbus unu dị egwu biko kọọnụ ha aka ọfụma ya abụ m onye day mana atị nke ọdụ m abata ịbụ onye night na nleche unu anya especially mma nwa unu na-eji asị m na adịkwere mmadụ afọ ọ gbasara n'ukwu na-etinye mma ọnụ sọgwụ ya hey I'm excited n'ezie a na-ekwuzi ihe niile ya kwuzie maka mụnwa ndị be m nọ the other side nwa m nwoke were bụ ọzọ ọkwụọ microphone wee take the stage onye m na-ahapụ ya. Respected ladies and gentlemen, our Reverend Father, the celebrant, all other protocols observed. Let us thank God for the gift of life, the gift of this place, the city of angels, the Archdiocese of Los Angeles, Buddha. Overall, I know St. Cecilia, I can't a long time. I am on about more than 2 hours. I took why, but I don't know behind. And the OBI God continue add infinity, and nothing will punctuate it by Allah. So now, Ketazi, can we leave where they were half an hour Father and Maka on our Quran 5 on board the Agazi benediction. When they bella, can you wait the Kuku? I Malco Gasai, Yenin and I make I watch years. In fact, I've been there. I am by Kubia Bubego, see Father Church for Kaibo. I look at it here, man. And go there, yeah. In fact, I am before they clean ever, you're going to get your wound clean this way because they go back and the wound. Yeah. Can you say you wait a quote? Why could this idea? At 25. In any man, I open a Nigeria corner. I say you know, I'll go priest for 25. You see that this man gave affidavit is not Macau young. And anytime we are no put around effect, and we special ceremony and the Kubani across. Can't have any great program. Chineke goes there in Chanina. Bonding Yalaka, where for now, in Beda, different night with Tata, Gan Coma.
already too much. That's why I'm going to tell you. I hope not. I hope not. I'm going to let you know about Nigeria for pure water. I'm going to offer you. But I believe I'm going to pure. Or 21st century, I'm going to offer. But I can't know you. Because I don't know. I'm going to go here already. Yeah. What do you hold on? Jupiter, no. I was going to have to play like a Padano. Can I in it? Maka, someone get out there. Come with taking away and begin it, the Belia. And when I low, I will have one set. When I can make it, no start, I will see my Jubilee. Make it a corner. Both individuals and groups. The number where has zero chick or no, chicoton, anywhere better. Where mamma, when did you ever get a point when I do? When I can let you have it. We can try in it, was a guy and I, you won't get to make it. Why do you want to say like this? I must be able to get that on. Because you know. Father Darwin, technology. In a very special way. When your services here of one, it tries to weigh the rest of the committee still all. Nga ozu kwa naketa. Unanya onye nwe na kona ebe a DJ Jasper na Ike okay or DJ and I were when we started from St. Cecilia and then we found one ebe a not only that they will come but finalize service free of charge. Just for a gentleman who will go. There's the humble and get too much, then you so. If I am about DJ, we're problem. I go with it. Just be. I could do. Madonna about you. Name DJ. Everyone goes we mix up. Carapon car for another day. So can I get a room and make it in the middle na committee. Kedum ebe the discolama and don't you? On my kitchen. Open the dog at the moment. I was Sabena Amadi on the men's side. They work tirelessly. Over last year, give the plan very far. Monsieur, I just put the email when I walk. So now I make an effort in a very special way. I'm one of my bagapo that to buy belly. My name is Mbedapugo. The mother never go tired. Nagavana. Lord, look you this Naga. I got a big. And DJ SLS go down by Zagaba. So oh my goodness. There you go. You got them busy. But I rap no busy. Time after that. I couldn't wear scalabo. When you see them, take him. Energy and I walk carry a more buffalo because she's action and do it now. Yes. All groups are function. And the will say time of our next agenda. So I make here in a very special way. And when you're on my committee, I get a fan. Azuka Koro was
Ben, of course, I mentioned you. Also from because they can cool now. A special thanks to our 2 consultants. Check them floor committee. If the floor committee will follow more of one, that means now far graduate to go for the next job. So we'll have young people going off. So we'll see. And I will get better in Jesus' name. So I get good on Dr. Amoche and now constant. Final background. Now people to another. So I get a mechi. I got Ukochuku sa Ekenachi. Father Ekenachi. Bokulu Sabulu night, believe in you can do a closing prayer. It was on my talking technology when you forget before then. I am a lot of that. At the same time, Lord of this now, I can't wait to hear. If you make a tag, I get shake up. So to Tanzania, I'll go from there. Dr. Ekenachi, we pull out all the way water, Dr. Hans have a part of exercise. Actually, come to on our boy metal here, but I will work on our barber before marry him in our gun. And I did be a man 1 year, or the Lord Roger all of 1 year in a man, Kelly 5, man, Kelly 7. Or you're going to need to see any now. But I only knew name where by now watch, or the person had to call it in an name. Or brought your name. After the man, I have where he said, there be me, can I know that man? Yeah, I will walk by another joker. I will be there. I was not Agaba group of Mauko. Olombosia, a bear joker, a week before then, on Abu Block. And they're going to block on the STEM church. Oluga Kenem Maria, or soon I forget him Salon Joseph and Maria. Now, Unanekene Maria. Manyawa bu Joseph, wafa wunye bu Maria. Nunu ge kene bu nyawa before na nekene Maria. Manacho nke kene wunye na somewhere mana hide go her face. Kugodo no wunye aka too. Bako mo aya na akoda, that's why unu dia uka. Una find uku oja ya no leba, we release some stress. For the coming week, una nyekwa ya another opportunity. So kene and this man, ona all they available 24/7 no ka. Acho mi kene onye obuna bonye nyela aka. Mandi genyelaka monwai mandi ni no no de niru nenyelaka no no ka no makana obo na akora biaka o ma ha ono ana sigi advertisement or e bounce o ball nana or the enu obo na dey continue na bounce the ball on a stagnant nana but you have to continue to do that acho kan kene ndi otum ndi na apiro maka nigwe I don't know here because call no mundi press aka let her here my press guys. But I have to advertise there. DJ Jasper and Ike. Okay, I don't know. Anytime I know here, that's available to provide. In the South, me. In the South, no local. In the paparazzi, I know no local. Then, in the media, they make a hidden nine and the gang call my Ozoni and one in every Pilaka and what is a Eugene church. I'm making on. I don't can managers in the handle they go today. ATM machine Adiaga because ATM machine they got Pia Konaga. Oh, when mistake or not, I'm going to call the ATM. Let me come with you for there. This is able to win there. Hey, stainless. Stainless, I'm not the guy who have phone knows like this. I'm not putting no problem. I could do the buy again on the Kabuja collection. Because the alone, one hour. In the father. Dalon. Abo na nkube ayama na here. Na ha onye obuna nyela ka iji we me na 25th anniversary anu agala ofuma. Ana me nu na aya na mbo ga turn 50. Golden. I get me pia. Chineke ga me. Voice ma ga adikwa available. No ga nwa. Na ha me elaka ahambo. Talking tech.
Chris Obieje, signing off and handing over to Dr. Ekenechi. Odu anyị na-ekpele DJ Jasper Ike unu enyezi anyị egwu rocking nke ọ ga-aba ịgbasịa. Ụfọdụ ndị ndekwa ihe na ọbụla gbara ekulu nwa, ụfọdụ ndị ndekwa na ihe na-anụwa ha nakwa anụ ejikwanụ dị ma na ọnụ echi niile bụ Mọnde udo dịkwara unu jirikwanụ ndị nwe mmadụ. Ndị Igbo mama nọ Aluka Alakesala. Don't worry, I can. All your apostle kwuru. The first shall be the last shall be the first. Yeah. So I know I think I get the nigga. So I didn't ohere na-ekene unu niile. Ọ bụ n'ụlọ anya na oge anyị nọ n'ọlta, unu ga-ahụ oge m na-ahụ egwu m ma a na-ekpe church. I was sharing tears of joy that here bụ Igbo church nke three of us here na ndị ọzọ soro nye aka ya kwụrụ. So I was saying, God, thanks sir. Amen. Ihe niile ahụ na-aga nke ọma. And so far, since omego 5 years m lọtara nwaghachi azụ here na-akwado ịla ndị mmadụ sị nọrọkwa ebe ahụ bịakwa iwetara ha trọbụl nọkwade ndị fara na-ekwu ndị mmadụ na-ekwu. So I'm about to break. For 5 years, only 2 occasions m bịa na here. Oge mama fada nwụrụ emere memorial mass na nka. From ihe m fụrụ ndị haziga ihe meghe ekene dị Chineke anyị na-aga n'iru. Ọkwa ihe a ka a na-achọ enwe ebe ọ bụla ị nọ gị hazi ihe ndị mere handover ha take over mere ihe na-aga ọfụma. So onwe onye ọbụla bịara here this Igbo church even though na-enwe ndị ndị ma ndị ojii ma ndị ọcha ndị na-achọ ha ka ndị Igbo na-aga n'iru na-eru iro nke ha gbasara ha. So far so good. Unu jisike onye ọbụla ekenyere ọrụ ekenyere ya rụọ ya ọfụma. Ọ ihe anyị na-achọ ka a na-akwadokwenu maka ndị ọbịa n'ihu ụmụaka. Oge m na-ekwu okwu pụta vocation ma ndị nwaanyị ma ndị nwoke anyị nidiri mmụọ onye si na ndị Igbo ha na-akọzi kịta nwoke ị na-asị ndị Igbo of Nigeria. No, ndị Igbo all over the world. Onye na-ebe ọrụ ya nọchike onye alacha ya Nigeria with ihe ndị Fulani megide asị anyị nọdụ ebe anyị nọ ndị nọ n'ụlọ ga-anọkwa de. So ekele dị Chineke jisi na ike na-eme ọfụma. Chineke agọzigo anyị. Anyị na-atọ anyị ka anyị na-ahụkwanụ na-akwado ndị a ga-hand over yara anyị wa anyị hụ isi anwa abịagonu anyị na-aga backward ndị na-abịa n'ihu. So I will pass on to Father Otuto dị Jesu. Onye masị na ọkụ nna ahụ nyere nwa ya ọ na-adagbu ya. Ọ sịgo m kpee ekpere ugbu a anyị kwesịrị ekpere mmechi. N'afọ Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Enyemaka anyị nyere ahụ Onyenwe anyị. Ezi Chineke dị ndụ anyị na-ekele gị n'ụzọ pụrụ iche maka mmemme nke taa na ọkpụkpọ oku ịkpọrọ nwa gị bụ Fada Jude onye nke na-eme 25. Dịka anyị gbakọtara ebe a anyị na-ekele gị na-aṅụrịkwa ọṅụ maka mmeso ọma gị n'isi ya na n'isi anyị niile. Anyị wee na-ayọ gị ka ọkpụkpọ oku a ịkpọrọ ya ka ichekwabakwa ya ka oge na-adịghị anya mgbe ọ ga-eme 50 anyị agbakọtakwa ebe a bịa kelee gị. Anyị na-ekelekwa gị n'ụzọ pụrụ iche. Anyị nwa bụ ndị parish a ịhanyere ya n'aka ka esi wee site na ya wee na-agọzi ndị gị na ji ike niile. A wee na-ayọ amara gị, na-ayọ mkpụdosi ike, na-ayọ ahụike, na-ayọ mgbasi ike nke ahụ na nke mkpụrụ obi. Dịka anyị na-efe gị ofufe na parish ya ka ị na-agọziri anyị na-aga n'ihu. Dịka n'ụbọchị taa anyị na-aṅụrịkwa ọṅụ n'isi nwa gị onye nke kpọrọ oku, anyị na-ayọ ka ichekwa ndị gị
ka anyị nwee ike imekwe ụdị mmemme a mee 25 years, mee 50 years, mee 75 years ka o si wee masị gị. Chineke, ogbe a anyị na-akwado ka anyị laa n'obi anyị dị n'otu n'otu, bịa ka idu anyị ka anyị nwee ike laruo n'udo na-enweghị nsogbu ọbụla. Anyị na-ayọkwa gị maka ngọzi n'isi ndị niile haziri mmemme a, na-asị Chineke dị ndụ bịakwa ka ị gọzie ha, họpụtakwara ha ndị ga-ahazi oge ha ga-eme mmemme nke ha. Ma n'ikpeazụ chekwa anyị niile dịka anyị na-agba mbọ igbudosi ike ka ọsọ nke okwukwe anyị na-agba ka amagide ya were n'isi njedebe. Anyị arịọghị ihe ndị a si na Kristi Onyenwe anyị. Onyenwe anyị nọnyere unu. Ndị Fada, ka Chukwu jike niile gọzie ma chekwaba unu n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Udo dịrị unu. DJ. Tobedi nwenu mkpụrụ obi nke m, o melụ m ihe, o melụ m ihe, o melụ m ihe.